Kenem ge onye nwa na-ege m ntị n'ụbọchị nke taata ka isi enweta vidiyo asị m maka ihe ọma na-akpọ gị mgbe ọbụla na ọ bụrụ na ị bụ onye na-eso m na this channel kemgbe like let's say 1 week ago na this trend bịa mewe na social media. I came out here chi warning say ndị mmadụ dị responsible, dị reasonable enough, they should forget about this talk because amahokwu butere osisi ya. Can see which Father Joy will be one, and I said I just said now he should be calm because he may say something that will trigger annoyance, and he may say something that will warrant which eventually came to happen. Then I also made a suggestion, and I made a video, and in that video I said onye ọbụla na-apụta na this case should learn to be straightforward, because on him kwuru yesterday asị m na ọ bụrụ na tribalism egburu anyị ọ nwere ihe ọzọ ya egbu anyị na this country. Some of ndị Igbo anyị masị most just some of ndị Igbo anyị, and as long as ya na ha na mmadụ dị na mma, they will never love to tell that person the truth. Ha fụrụ na ikpe na ama onye ahụ, they will like to to divert it, to sugarcoat it ka ọ bụkwa na ya na onye ahụ na-adị na mma. Yotago. And with a lot of people on this my channel kita, you notice that and with some video I've been post to that is maybe that video is against what they believe or against somebody they like, they will never comment. And I salute them for that. When this video yabasa they will comment respectively. When there those charlatans they will come there one madi channel video hania and they reply in a comment section just because they want to be noticed. As many times actually because try as much as you can. It free time on social media handle ya na social media. Notice and full and full watch his reply to us in you too as a man came in a because a lot of people are working with on whether in a comment section or na hammer or na don't think that thing may exist because no one basa gonya ijeti. So when na-ekwu okwu regarding ndị na-apụta na-ekwu okwu, like I was saying, onye ọbụla na-ekwu okwu a baa n'ụlọ. First of all, ka ngozi alụnụ ka the cycle si aga around kita. Father Joy buzo pataku okwu. Kuchu okwu di okwu die ya. Was totally buried and whether onye nụrụ onu ya. 2 weeks ago mbaka boni di okwu. Made video in less than 48 hours, so I make a video also. In 2 of those videos, he congratulated Father Joy for a job well done. As a brother in the field, he congratulated him. Father Joy we tipuzia or didn't knock out. In 1 week, Father Joy emena more than 15 videos or close to 15 videos addressing this semokwa. Then another priest, Anglican priest, minus blogger here na go minus bloggers are not involved. Magono na defend their benkono, which I'm not against. What I am against is mad or you. Don't make your comment being critical and reasonable rather than it one mad. I'm against that one, no matter who you are. I would love to tell you guys the truth. Then an Anglican Reverend Father Wepotakwan Bosoka call in Kia. He sugarcoated it. I drag you on kaho drag nabata Thursday. Called Wednesday. Reverend Jerome Ekwena sugarcoated it again without even talking about the issue on ground. A sugarcoat to then kita no wana asabakwana Reverend Brother Jerome Oku now. Before I'm making Sagidia now salute ya till Sunday. Then another person will be forced to say something. This thing is something that should have gone and buried. I feel see another thing. It's just so sad that most of our people now who is not saying the truth because each work again on maintain a relationship. Any relationship get mad in the and you are not telling the person the truth and you guys are not telling each other the truth. You guys will one day ended up sabotaging each other. That is it. All the blog and on social media kita. They are now sabotaging each other.
you know the people I'm talking about, they are sabotaging it. But that's by the way. So bikono kabanaro na this video na nelu na nisi kodukwa na mboza on the bag. Good morning, good afternoon, and good evening, depending where you are watching me from. I still remain your brother Igboland TV. Onyameno gamwa gwata omu na ebecha. Biko onwe video nchoko no watch ya video brother Jerome kwuru. Kagari Igbo ogun watch godon video. Reverend Father with joy, I watch him, has been lamenting, talking, doing many things, and even the devil know that what Reverend Father with joy was saying is true. But in this situation, this present world, even in your family, when you are saying the truth, if care is not taken, even your own children will be against you. Who love the truth now? Father Webechoy was saying the truth, saying the truth, saying the truth, and many people hated him. I couldn't watch again. Because brother Jerome, I will talk to you. I really know that you will Yamuma. No doubt. I know. Brother Jerome Obunna. Oh, the Kimama Zonyambo, Macano Zinwire, add the overweight. And they go out of weight, Macayam Boy and Aga Babor. Brother Jerome Waking and a Pue Bukese. Oh, yeah, mum. Managensi can go and everybody. You know me very well. Manover Kiamazinketa. I wouldn't so a direction guy. I saw when me pay by in a program today. Maybe you don't remember me. Even before Chileka Boga Buboku, I ain't again a Bokobo in high school. Yana Bogan Bawa Piapia. Bro Jerome Bonna, Yana Bogan Bawa Piapia, Atomka, Unco woman for you and Monogin. Because you now go Gobi. I'm coming. Omwa Wonya Ibu every 12 years ago. Yena bomu obwegu onye ji mab na adoration grand ge omu obwegu mgbe ebe ha dibere mgbe ebe aka wo ohia iwe gwakwa m na u me great prophet yena bomu gba obwegu sim na we great prophet na me kwesiri ibia adoration ge no ndi mmadụ kwesiri na achọta ma achọta na u nnukwu onye ama na gwe ifo na nkwu no no ma na ama me bro dịrị ma me ka chetere m afa nwe Ebuka ehotago mana nke anyị na-ekwu today. If you can't put that, Ebuka, Edaria. You got even in can't put that, Edaria. We all know that he did protest interest he did protest. Because I'm a member in a moderation side or if they about the police now. I know that Nandi Okochukuna Biaba is celebrating mass every Tuesday. I know you're protecting your interest. Because all the Ghanaian own you could your father, oh, you can be suspension and this father might be by again. We all know that. If I made you joy go quarter because on Namuke, we are a great I man, you wouldn't go now, and I buy our when you make it out, we tell him. If you got Daria, because I'm my here now, go for Kainaga. It's a one was it's a one women like suspended. It's a one will do Kochuni Lagas Nanu na be in a ministry. It's a temple all the priests say, Oyatus Konokunu Yagi, Upper Marriage religion when we see. Kita have the celebrate where we know all this. I'm not interested in a protest. You know to go? I'm a rungulo, all more to go because you to cooking everyone a flat. See a konya when I'm no go, I want no more. I know you. We've been as fritation or fritation, opunese. Iya unu na actually Ebuka. Or Ebuka silent ya, or could silent ya that one mother organic. Can you not tell what your plan? No. Nah, I don't know why I can go work man happen that man. No nyan dosi. I know why I'm telling you this. I mean, I said the Sagas don't do coach, Sagas and their father. So what's their father who so cancel kuna father? So what's the only man can abu ya Sagwan Yoku? Or you know, what's the no father name Mefe Sagwan no father? He was going now was a Yemen and Careu, Kakini Messia, Kapi go Yoku. Listen. Jerome won't know when to everybody. Obodo una na-echi mmadụ eze maka onye akpatara ego. Obodo a dị njikere ichi onye ara eze n'ọdịnihu. Ifuru obodo una na-eme onye ọna kpatara eje chie ya eze. Obodo a dịkwa njikere ichi onye ara eze n'ọdịnihu. Ebe aka m na-ekwudebe, mana ihe nnachi igwu na ifuru ihe a Chineke kere n'ime Ebuka. O ji egbu ama na-eme ihe ọ na-eme, ọ ga-arụgidekwa ọrụ anụ na ngwụcha.
ifuru ihe niile a na-eme onwekwe ga stop ya also Chineke nwere ike stop ya mmadụ ameme ihe dị n'ebe Ebuka because I know that he was sent to do good. Look at him now ka isi pụta nnọọ ihe niile fara Jerome na-ekwu fara nwebejoyi na-ekwu eziokwu itefuo na fara mepere ọnụ na-asị na o jere be onye na-aga ụka Ebuka fụ ya the woman of ya the day ọ bịara yi akwa oyi brezi onye gwaziri ya na nwaanyị eyi brezi ka kwụsị a priest na-ekwuru ya n'ọnụ nwere ike isi kwute n'okwu si ya na ihe ọ na-ekwuru aka abara ikwute ya n'okwu onye na tigwa na hotel adịghị n'obodo oyibo why not ya nwere ike n'obodo oyibo gara na hotel o jee na nke nwaanyị na-ekwu ya n'ọnụ mana onye na-asị na Ebuka ekwesịghị na anyị na-akọsara Ebuka ihe na-eme n'ezinụlọ Ebuka pụta na-asị mmadụ na iji ọnụ eti private na ị na-eti private ọnụ gị na private ụmụ nwaanyị na ihe Ebuka na-ekwu adị mma so na nke o kwuru dị mma onye na-achọ ịgwa m so na nke o kwuru dị mma fada na-emepe ọnụ wee kwuo na ihe niile na-aga na nke Ebuka ga-ata afụ na ụmụ nwaanyị niile na-aga na nke Ebuka Obi na ụmụ ha niile ama bụ uru udokwu ahụ dị mma a sịrị ngwe udokwu ahụ dị mma nwoke isi nye correction na nke ahụ is very very bad. It's very very bad. Ịchọ ịdụrụ mmadụ ọdụ ịdụ onye a ịdụ onye a lekwe nke ọ na-ekwu kịta ihe niile a na-arụ na ngọkpala na ncha wụ wasting of money na ọ ga-arụ ahịa ka anyị tikwe a priest akwụka nke anyị Saga no priest can say that. Enwe ka isi wee gwa esi ya nna anyị na ihe anyị na-ekwuzikwa ụkwa na ọkwazi ekwensu na-arụ ọrụ n'ime gị ịgbagwo wiyo because we all know that no brother ga-ekwu ọ hapụrụ onwe ya ekwensu were na-aga ozi. That is what happened. So call back ya call ya o ị na-akpọ Ebuka afa ejikwa m ya wee mara gị onye meji ga-agawa fọrọ were ịkpọrọ Ebuka afa ọ ka isi wee na-aha gị okwu gị. I love that. That's why meji ga-ekwu okwu mana wepụ ọrụ n'okwu a iwe onye amụma nna akwari ugwu. Echeta mgbe ị na-apụtabe na Facebook iso wee na-aya anyị ka anyị mee pụta na Facebook nke mma na eso wee na-epushu bọdọ Jerome ịkpọ m akpọ bịa na be gị mma bịa ịkpọgoro m n'ime abalị I can come. Adị m atụ egwu ịkpọgoro m bịa mma bịa esigoro m bịa na be nkịta even ịchọ inweta nkịta enyi gị nwoke a na-akpọ Benziko you know me isi ka ewe onye amị na ọgana ịchọrọ I can come. So adị m ezo onwe m ezo so nke anyị na-ekwu awa ọkụrụ dụọ mmadụ ọdụ ị na-achọ ịgba m na ọnwụ na fada nkịta wụ dọkpara gị Ebuka wụrụ osodo dọkpara den ịpụta nnọọ ijide Ebuka na-ata ya asị osodo dọkpara na ọkparị fada den dọkpara ga-ahụ inwe ike igwe ka ọnwa ka o si agwa osodo dọkpara okwu maka osodo dọkpara batara ego anya ọkụ karịa inwe ike igwe na gift ahụ osodo dọkpara bụ na ọ Chineke nyere ya achụgharịzire ọ ịpụta nnọọ ijide osodo dọkpara na-agwa ya okwu ọjọọ ka gwọgbuo ya. Ị na-achọ ịgwa m na imecha ya otu ahụ nke dọkpara nwa aṅụrị ọ dị ka nke osodo dọkpara gị nwa aṅụrị akwa ya na-adị ese okwu n'ezinụlọ. So brother jụrụ ma ana m achọ ịgwa gị ekwesịkwa na ụdokwu a onna ụdokwu a ruo ebe a n'ime na-ekpe ekpere ka Chineke mee ka ihe a dajụọ ma ọ wee kpọọ fara webe jọọ ya ahụ ọ kara isi kpọọ ya sie enough is enough ọ ka esi eme ihe ahụ ọ nwere ịpụta ijide ofu onye na-ata aka nsị ka m gwa gị onye ọwụ na nwere ugwu nke ya nwata nwere ugwu nke ya okenye nwere ugwu nke ya okenye gwa nwata okwu ọjọọ maka na ọ bụ nwata kparịa ya maka na ọ bụ okenye ọ ka nsị ka m gwa gị na mgbede a biko hapụ na Ebuka aka na onye ahụ onye amụma the envy is too much but ọ dị amapụ m obi because ama m na onye ọbụla Chineke kwuru azụrụ onwe ihe na-eme ọ ga nsị ka m gwa gị n'ụbọchị nke tata I still remain your brother Ebuka TV onye amị na ọga nwa agụ ata ọmụ na-ebecha nwoke emesịa